Amụrụ m na nwunye m nwere obere ala before m wee nụbụ ya. Ofu nwoke sị m na n'obodo oyibo ịghọtago wee nọsịa wee nata Naija wee nụọ nwaanyị. Nụsịa nwaanyị agbago chighete tili ya akwụkwọ ịghọta kịta o wee gbagote ya na ya na-abụ wee bili. Ọ sị m nne ya na-eme ọfụma ịghọta and ya bụ mmadụ na-etake care of nwunye very well. Ọ sị m mana ihe gwụziri ike bụ oge ọbụla nwunye ya naanị ego. Ọ sị ya na-arụ adọrọ papi ya, ọ sị na arụ adọrọ mami ya, ọ sị gị na-arụ adọrọ mami ya, ọ sị na nwanne ya nwaanyị mere nke a. Ihe a ka ọ ga na-ekwu ndị mitin ji kwesị ka akwa akwa, papi ya jikwa wee daa ada, mami ya jikwa wee afọ na-asị ya ihe a oge ọbụla ego ya na-enye ịmagolu. Mana enyesizie enye ego na o nwere ka papi ya na mami ya ga-esi kpọọ ọnya na-asị ya ọgọ m thank you. Ịghọtago kama na ihe nwunye ga-emezi wa ọbịa ọ na-asị ya na mma m sịkwa m kenesie ego maka ego inyelie, na papi ya sịkwa isi kenesie enye maka ịmagolu. Ihe a na-agakwa dịtịnị bịa na-abọ di ya eziokwu na nwunye na-ekene ya mana etu ya si enyefe ego kwesịrị at least once in a while fa akpọọ sị ya ọgọ m daalụ nkewa ma Christmas every time na ya na-enye nwaanyị ego n'afa ndị be ha. Ịghọtago until one day nyecheketa ihe a wee sị mba ya nyelie nnukwu ego nye papa ha. Ya wee kpọọ papi ya wee sị ya na nnekwe ka o nwetakwala ego nwanya nye nwunye ya nye. Papa wee sị ya ego nke one na o nwekwa ego nwunye enyelie. Ya sị ya ọ sị ya sị oke ọ bụgodị ihe ike nwetara nke kịta ke maka nke a nye gị 3 months ago. Ọ sị ya na o nwekwa ego nwa ya nyelie o. Ọ sị ya na ihe anụnwa bụ more than 1 year na inyedebeli ego ya na-asị m wee fịa ma ege. Ya wee tie wee bido wee gụbalụ papi ya ugboro n'one ya nyelufe ego. Papi ya na-eti si na 1 naira ego ise na ọ dị enyekwa ha. Papi ya wee sị anya chelu ka ya megodo investigation ka agbalụ ma o nwere onye ọzọ ọ na-enye. Ịghọta kịta mebi ụmụnne o ma nwunye ma nkewa. Ya wee kwalụ wee gbanyụọ fon. After 1 week ya kpọ papi ya wee sị na ọkwa ndị enyi ya ka ọ na-enye ya bụ ego. Ọkwa ndị enyi ya na ya na-abọgụkọsịla akwụkwọ ka ọ na-enye all this money. Ọ sị m nne ike kwụlụ ọtọ gwu ya. Ya wee sị oke ya wee gwa papi ya wee sị ya na ya ma nyezi nwunye ego ka onye unu na ya ga na-enyezi unu ego direct. Akwa ịghọtago. So ya wee decide ya na ya ma nyezi nwunye ego. Ọ sị bụ nna ọkwa na ya after 6 years ya wee decide ya na ya chọrọzi n'obodo oyibo na ya ga-akpọ ndị bi ya wee bata. Fancha niile gwesoro wee bata ya wee bido biznes bido mewekwa biznes. Ọ sị m nwunye continue kwe na-enye ndị friends ego. Na nke bụ na ya mepelie biznes nke ya wee mepee nke mana o nwere ego ga-afọ nwaanyị a na-akpa. Na mgbe fa n'obodo oyibo na o nwekwa obere ọlụ ọ na-alụ na o nwere obere ego ga-afọ this woman na-akpa. Etu a ka ọ na-eke ego. Ọ sị ọ sị ka ya jee shopping. O megidere jee shopping na ọ ga-egolu Nkechi golu Okeke golu Okafọ etu ka ọ ga na-egolu onye ọbụla bụ friends a. And na ndị friends a amagolu amalụ na ọ da asị mba. O nwezi ife need ịkpọ anya ya ọnya onye gị. Ya wee kpọọ nwaanyị a si tinye da ngwakati okwu still n'ogwe. Ya wee decide ya na ya ma na-enye ya ego. Ego ndị a na-edobe n'ụlọ ya na-ezu ya ezo. So o wee luo kịta na Christmas nke a kịta. O wee ya jiri aka gosie ife niile eji agba Christmas. Nwunye wee na-asị ya na o nwere ihe kafe ọnụ. Ya wee sị ya na o nwere ife fọzi n'ụlọ o nwee ife fọ ọnụ gị gwa ya. So na disturb ya duto na ya na-eme business and na customer ji gbago ka esi azụ afịa Christmas. Ya wee gwa nwaanyị asị ya na o nwere ego ya dobere ebe dị otu gị jee pafu ka i were obere ego n'idi wee jegote oke ihe fọ ọnụ. Ọ sị m nne na before nke eme ka nwunye natazi all those girls ọ na-egolu ihe ha ncha niile bidozie na-aṅụ mmanya na-akwụgharị. Kwa mgbede ọ pụọ ọ na-eje ịṅụ mmanya. Kwa ụtụtụ ọ pụọ oge ọbụla nwunye ya na-esi mmanya. Ọ sị m nne ya na-agwakwu ya ịghọtago mgbe ụfọdụ fa abịa bie ya dobe mmanya kaikai n'elu tebụl mgbe a ga-eji bata ọbụla ha aṅụchapụgo the 10. Ọ sị m ike kwụlụ ọtọ gwu ya until nke Christmas a na n'ife a dobere ebe afọ 1 wee sị anya jee welu obere ego n'idi. Ọ sị m nwaanyị a ruo welu the whole money ya ejesi afịa bata jee ebe ya dobere ego ọ bụrụ na o nwerezi ego fọrọ ebe ahụ. Ya kpọọ ya na fon na opi ikere ya nọrọ chebie ụna ma mgbe nwaanyị a ji wee bata 8 o'clock in the night. O wee bukọrọ ihe ndị o bukọrọ wee bata wee na-esi ọnwụ na ọ ṅụchago ṅụọ mkpayọ.
ịghọtago ya wee jee wee babali ya mba ebe afọ ọ ṅụrụ mmanya wee sị ya na ịbụ nnọọ etota disgre ịghọta na andị na ndị be ha ebidogo fụtaba the ten mbụ ndị be nke ya bụ nwoke na-asị ya na ọ nara kọntrol nwunye oge ọbụla nwunye ya na-aṅụ mmanya na-akwụghalị ya wee babali ya basịalị ya mba ọ sị bụ ka a basịalị ya mba wee hapụ ya je n'ọnụ uche ọ nọrọ ebe afọ na-atamụ ịgbagolu na-eme ka a ga-asị na ọnya nwa megidelie nya wee jebe nso wee sị ya nwaanyị a kedu ihe ị na-ekwu onwe ihe ịchọ ikwu gị kwupụta eke anụ maka na kịta anọ gị na-ebezi akwa ka a ga-asị na ọnya nwa megide gị ghọta na ka a na-agwa ya okwu na ihe anya ji n'aka mbụ kedu afịa wallet ya ịdanarị ya daa n'ala ka atụtụ ite dị wallet danarị ya daa n'ala nwaanyị amele bọtụlụ mmanya ido n'isi ọbalaku ọ sị m na nwaanyị akụwalịa isi amakwa na ọ kụwalịa isi ya gbara ma ọ malụ ịghọtago ya ejidezi aka n'isi ọbala na-apụ pum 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 ya wee gbafe ilo wee kpọọ nwatakịrị nwa bọyị ya na ya na-abụ bi wee buru ya wee jebe ụlọ ọgwụ na ihe akwali ya bụ 6 stitches n'iru isi ebe a ya wee jesi nata sị na ya nụsigo ya na be nne ya oyi anya asị ya mba ya na be nne ya mgbafu mmanya apụghị n'anya o wee naba wee nalụ oge nwoke wee kpọnya ya wee jee wee kpebe ya wee kọbala oge nwoke etu o si wele esesa ego oge nwoke si na ya maala na mgbe ọ n'obodo oyibo na ọ kpali agwa ya mami ya na-asị papi anyị ekwukwene n'ọfụ ke ka o si wee malụ ya wee jụọ mami ya sị ya gbolo n'one ka o nyego gị ego oge nwoke wee bido wee gụba ihe ya na ya na-abụ karị gosi ya wee sị ya na ya ma nnụzi o maka na nwunye na-eme ka onye nwere isi gara gara na fa nwere ike nwee 200 n'ụlọ ihe ha ga-eji weri na nwunye were enye mmadụ afọ ịghọtago ọhịa ekwosaba aka yọba biko na ọ bụrụ na ejere saiki ya ịghọta jee cheki ma arụ ọdụkwa nwunye ya ma nnọzi ndị be ha wee kwalụ eweduri wee jebe ụlọ ọgwụ wee luo wee neneche ewee sị na onwe ya si nọmtere onwe nke si wee sị achọrọ m ịkpụ ya ọfụma NEUROSIS na ihe nwunye ya nwere afọ ịghọtago o wee ya wee jụwa parents ya wee sị ọ na ha marọ ọ bụ na parents ya mara akwa ifugo gba nkịtị na fa gwara ya ife a ha mee nkịta ọdọmma ya wee sị na ya ma nnọzi o wee nọlụ be nne ya ewee bịa wee na-ahụ ya ọ sị bụ na nwunye a mụtagori ụmụaka na-abụ na ọ bụrụ ịgbaghalụ nwunye bụ nsogbu ịghọta kịta maka na ihe a bụ mental condition bụ ihe a mkpọrọ kịta anụghị ọnwa na ya marọ ma ọ dị oke ịkọntinu ịmụ ụmụaka wit nwaanyị nwere ụdị this type of condition n'eziokwu na ọmụtagori ụmụ na-abụ na ya marọkwu ma ọnya ji eche eke ụmụaka ya malụ ma ha nwelie ịghọta na n'ụjọ na-atụ ya ifeate o wee bụrụ na ihe a niile nwunye na-esesa ego na-eme ihe a niile no mental condition ka o nwee witinye amọrọ akwa ifugo oge nwoke na-ayị ya si a na ya amọrọ na ọ bụrụ na ha ma na amara na ọ ga-emepezie na ụdị nwa ịghọta na mba opelu mpe na ọjọọ sị na fa welie aza ịmago na ụmụaka do overhype maybe ndị do autism na ọ bụ na ịghọta ebe na-eje mana o nwere ka a si wee ma na ọ ga-elu this stage ha wee na-ahụ ya sị anọgodo olu be nna ya so nwanne m kedu filo kedu ihe ọ dogo ka ọ dispan mee onye gbaghalụ nwunye nụbakwa ya ka ha mụba ụmụaka regardless ka onye ji nwayọọ ọ ga na-atị ọ ha hapịa be nna ya lụọ nwaanyị ọzọ maka echi o ebe ọ mụgoro ụmụaka na-abụ another one bụ onye je cheki ụmụaka dusho na ha dị oke gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu this guy aka iji ma ife ọ ga-eme anyị kwesịrị m aka tụsozi ya ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ